Matu isi nke 9. Jizọs banyekwara n'ụgbọ mmiri nke buworo ya bịaruo n'obodo nke ya. Ndị ikom ụfọdụ butere ya otu nwoke akụkụ ahụ ya kpọnwụrụ akpọnwụ, bụ onye dina n'ute. Mgbe Jizọs hụrụ okwukwe ndị ahụ, ọ gwara onye ọrịa ahụ okwu sị ya, "Nwee obi ike nwa m nwoke, n'ihi na a gbaghara gị mmehie gị niile." N'oge a, ụfọdụ ndị ozizi iwu nke ndị Juu nọ n'ebe ahụ sịrịtara onwe ha, "Nwoke a na-ekwulu Chineke." Ma ebe Jizọs matara ihe ha na-eche n'obi ha, ọ sịrị, "Gịnị mere unu ji na-eche ajọ echiche n'obi unu? Olee nke ka mfe ikwu, ọ bụ isi a gbaghara gị mmehie gị niile, ka ọ bụ isi bilie jee ije? Maka unu mata na Nwa nke Mmadụ nwere ikike n'ụwa a ịgbaghara mmehie." Ọ sịrị onye ahụ akụkụ ahụ ya kpọnwụrụ akpọnwụ, "Bilie, chịrị ute gị laa." Nwoke ahụ biliri chịrị ute ya laa n'ụlọ ya. Mgbe igwe mmadụ a hụrụ ihe ahụ mere, agbata oyi juru ha n'ahụ n'ihi egwu. Ha tokwara Chineke, onye na-enye ụmụ mmadụ ike dị otu a. Mgbe Jizọs si n'ebe ahụ na-aga, ọ hụrụ otu nwoke a na-akpọ Matiu ka ọ nọdụrụ n'ala n'ụlọ nnakọta ụtụ. Ọ sịrị ya, "Soro m." N'atụfughị oge, ọ hapụrụ ihe niile soro ya. Dị ka ọ nọdụrụ ala iri nri n'uhuruchi n'ụlọ Matiu, ọtụtụ ndị ọna ụtụ na ndị mmehie soro ya, na ndị na-eso ụzọ ya nọdụ na-eri nri. Mgbe ndị Farisii hụrụ nke a, ha jụrụ ndị na-eso ụzọ ya ajụjụ sị ha, "Gịnị mere onye ozizi unu ji eso ndị ọna ụtụ na ndị mmehie na-eri nri?" Mgbe ọ hụrụ nke a, Jizọs sịrị, "Mkpa dibịa adịghị akpa ndị ahụ dị ike, kama ọ bụ ndị ahụ na-adịghị ike ka mkpa dibịa na-akpa. Ma gaanụ mụta ihe okwu a pụtara, ana m achọ ebere, ọ bụghị àjà. N'ihi na abịaghị m ịkpọ ndị ezi omume, kama abịara m ịkpọ ndị mmehie." Emesịa, ndị na-eso ụzọ Jọn bịara jụọ ya ajụjụ sị, "Gịnị mere ndị na-eso ụzọ gị adịghị ebu ọnụ dịka anyị onwe anyị na ndị Farisii na-eme?" Jizọs jụrụ ha sị, "O kwesịrị ka ndị na-enye onye na-alụ nwunye ọhụrụ nọrọ na mwute na-erighị nri mgbe ha na di nwaanyị ọhụrụ nọ? Oge na-abịa mgbe a ga-ewepụ di nwaanyị ọhụrụ n'etiti ha, mgbe ahụ ka ha ga-ebu ọnụ. Ọ dịghị onye na-eji akwa ọhụrụ kwachie ebe akwa ochie siri dọkaa, n'ihi na akwa ahụ ga-esi n'ebe ahụ kwachiri ya dọwaa, mee ka ọ dị njọ karịa ka ọ dị na mbụ. Ọ dịghịkwa onye na-etinye mmanya ọhụrụ n'ime karama akpụkpọ ochie, n'ihi na karama ochie ahụ ga-agbawa, mee ka mmanya ọhụrụ ahụ wụfuo. Kama ọ dị mma itinye mmanya ọhụrụ n'ime karama akpụkpọ ọhụrụ, nke ga-echekwa ha abụọ nke ọma." Mgbe ọ nọ na-ekwu okwu, otu onyeisi ụlọ ekpere bịara kpọọ isiala nye ya sị, "Ọ dịbeghị anya nwa m nwaanyị nwụrụ. Otu ọ dị, bịa ibikwasị ya aka, ọ ga-ebili dịkwa ndụ ọzọ." N'ihi nke a, Jizọs soro ya gawa. Ndị na-eso ụzọ ya sorokwara ya. Ma o nwere otu nwaanyị onye ahụ na-esighị ike. Nwaanyị a anọọla n'ọrịa afọ 12. Ọ bụkwa ọrịa oruru ọbara nke na-adịghị akwụsị akwụsị ka ọ na-arịa. Nwaanyị a sitere n'azụ bịaruo ya nso, metụ ọnụ uwe ya aka, n'ihi na o kwuru n'ime obi ya sị, "Ọ bụrụ nnọọ na aga m enwe ike metụ ọnụ uwe ya aka, a ga-agwọ m." Jizọs chegharịrị lee ya anya sị ya, "Ada m, nwee obi ike, n'ihi na esitela n'okwukwe gị mee ka ahụ gị dị mma." Ahụ dịkwara nwaanyị ahụ mma site n'oge ahụ. Mgbe Jizọs batara n'ụlọ onye ndu ụlọ ekpere ndị Juu ahụ, hụ igwe mmadụ ka ha na-atụ izu na ndị na-egbu ọja, ọ sịrị ha, "Tinụ ebe a pụọ. Nwata nwaanyị a anwụghị anwụ, kama ọ nọ n'ụra." Ma ha chịrị ya ọchị. Ma mgbe a chụpụsịrị igwe mmadụ ahụ, ọ banyere n'ime ụlọ, jide nwata nwaanyị ahụ n'aka. O bilie ọtọ. Akụkọ ebube a gbasara n'ebe niile n'ala ahụ. Mgbe Jizọs si n'ebe ahụ na-apụta, ụmụ nwoke abụọ ndị kpuru ìsì soro ya. Ha tikuru ya mkpu na-asị, "Nwa Devid, meere anyị ebere." Ha soro ya bata n'ụlọ ebe ọ nọ. Ọ jụrụ ha ajụjụ sị, "Unu kwere na m nwere ike ime ka unu hụ ụzọ?"
Ha zara sị, "Ee, Onyenwe anyị, anyị kwere." O metụrụ ha aka n'anya sị ha, "Ya dịrị unu dịka okwukwe unu si dị." Ngwa ngwa ndị ìsì ahụ bidoro ịhụ ụzọ. Jizọs mara ha ọkwa sị ha, "Unu agwakwala onye ọbụla." Ma ha pụrụ gbasaa akụkọ a ebe niile n'ala ahụ. Mgbe ndị sitere n'ebe ahụ pụọ, ndị ọzọ butere ya nwoke dara ogbi, onye mmụọ ọjọọ bikwa n'ime ya. Mgbe ọ chụpụrụ mmụọ ọjọọ ahụ, onye ogbi ahụ bidoro ikwu okwu. Igbugbo nwụrụ igwe mmadụ nọ ebe ahụ. Ha sịrị, "Anyị ahụtụbeghị ihe dị otu a n'ala Izrel." Ma ndị Farisii sịrị, "Ọ bụ ekwensu, eze ndị mmụọ ọjọọ, na-enye ya ike ịchụpụ mmụọ ọjọọ." Jizọs jegharịrị n'obodo niile na ógbè niile dị n'ebe ahụ, ma ndị ukwu ma ndị nta, na-ezi ihe n'ụlọ ekpere ndị Juu, na-ekwusakwa ozi ọma nke alaeze ahụ. Ọ na-agwọkwa ọrịa na nrịanrịa niile dị iche iche. Mgbe ọ hụrụ igwe mmadụ niile na-abịakwute ya, ọmịiko ha mere ya, n'ihi na ha bụ ndị a na-esogbu, ndị na-enweghị onye inyeaka, ndị dị ka atụrụ na-enweghị onye na-azụ ha. Mgbe ahụ ọ sịrị ndị na-eso ụzọ ya, "Owuwe ihe ubi hiri nne n'ezie, ma ndị ọrụ dị ole na ole. Ya mere rịọnụ onye nwe owuwe ihe ubi ka o zite ndị ọrụ n'owuwe ihe ubi ya."